na ndị ba ihe na-eme no ekenekwa m first of all ka m mgbuluzo brief ihe na-eme no onye si na ihe anaghị eme n'ụwa ụdịmeje si onye si na nke a na-eme nwere isi egbuli isi ya ti n'ime akwa o wee onye si na ihe anaghị eme n'ụwa nwa anyị nọ bụ just onye decide ka o wee mee gịnị ka o nwee unnecessary argument over nothing. Things are happening n'ime ụwa ma n'okpuru ụwa. Keke men ji wee kwuo okwu a this video na-afọ n'akụkụ ebe a bụ video ihe mere na ime ahịa. Kedu ihe mere no? A young boy na-agbalụ ndo a na-agbalụ ọga ha boy nọkatọrọ ofisi dị eje mee ọga meghasị ọga anya ọgụ na-agbalụ boy amezia the ọga don't have mouth again to speak. Nwa boy ya na-ekwu na agba boy one ị na-eje na nke akwụna ị na-ebu akwụna 2 ị na-esi Igbo that onwe ihe bụ na ị na-eme ihe ọgwaga gị ka not talk 3 ị na-apụ abata mgbe so ọlụ gị 4 ị na-ebu ngwa ahịa ọga ga-elesi ndị mmadụ n'ezi onwe ike ọga gị bute ahịa na awụ na ahịa ha bụrụ like 20,000 ebute ije buli elesi ndị outsider 15,000 ha enye gị 10,000 etile ọga 5,000. That is what has been happening. In a na nke dibia ihulu nwa boy na-eje na nke dibia and that dibia ahụ na-eje na nke no Anambra State. So dibia and mgbe na nke dibia the story shares that na this guy gwakwa dibia no na agba boy that na ihe na-aga ọfụma ka o si emeli ya that no na-eweta return. What a wicked life and generation we are living in today. What a wicked life. Oge ahụ ya gbapụta na-ekike against this ụmụ ajọ ọgwụ anụ na-ebubata na ana Igbo anyị. How can onye kpọrọ onwe onye ọdịnala omenala a traditionalist ịkpọrọ onwe gị traditional while deep down we know that you guys are ritualists. Unu bụ ndị ọgwụ. How can nwa nọ na boy ịmakwa mgbe a na-agba boy that even you as nwa boy you have no right. Even ndị abụ nwa bụ nwa na-agba boy they don't even visit the person the guy. They don't even visit. Anokata one day wakata boy isi nokata bula akpara ese barata bamuru aya ju ogago odikwa away because it is not your right, it is not your duty for anything. Imele Ndigbo ni ihe mana keta azo onye zipu nwa ya boy onwe nke wu last time the boy na-agba boy mana olugo ụnọ kataka duplex one story building dekin na be ha na village. Go ihe niile ejilo na from beginning to end, both my tiles, my toilet, my kitchen, my everything has been bought and settled. Go boy ya ozimgbe jideli ya o wee kọba na ya nwere ụnọ chekọrọ talent ndị be ha ụnọ and the people are supporting and buying to it. And then this video ko no ihe mezino later na the video ka the one alụ na-eme nwa boy ihe mejiro video ahụ obi ekwelom mana alụ na-eme obi ekwelom video ya mana ajụgido nwatakịrị ya ajụjụ ị na-ezu ọgago oli ị na-ejebe dibia and ị gwara dibia na ewu nwa boy dibia ijere na nke na Anambra State ị gwara ya na ewu nwa boy segwa ọlụ ha ọgwụ ikwe ma nkwado ihu alụsị ife gaba ka ebe na-esetụ ka ihe ọnwụ unu gwara ọgụ unu ka o kwesị ekwe dibia ọha nwa ukwu let's go back to our roots ihe aha awụ omenala which means dibia na support ori ọ dị very bad. Ihe aha awụ ha omenala Igbo nwa boy na-ezu afịa ọgụ ya na-elebe mmadụ afịa wuru 130,000 onye o bunyere ewere 80 kwụnyere onye butere ebute 50 ngwa afịa ọgụ ejizuru 5,000 ele ọ na-ebu afịa na-ebi mmadụ abụọ ọ na-ezu ọgụ ya ohi ọ na-ejebe dibịa ọ na-eje n'ụlọ akwụna ọ na-aṅụ Igbo nwa boy gị na ya bi n'ụlọ ana Igbo agwụkwa na ọkụ ihe aka nwoke ga-anọ na ya na mmadụ nọ ụmụazị agbachala anya jee tire ọgụ ya ife na nne
We are looking for enemies. Why there some servants that we are living with are enemies? And also more get settle lawful. Na some dog chasi buta chalosi buta. Na corrupt to mazia. Ebe one boy settle na agwea. Na ebe kudi yan or ga 45 onwe. Or ga 45 onwe. Ajukatala this boy ajuju abato yi na awom. What is happening? What is happening? When can I handle the other time? Case I handle the other time. Manager na edino nwunye oga. Also the manager. Batafo ka manager no na enu madam. Madam si abia meku enke. Obia metopo, oje go call phone go here. Go call phone go yo mu boy. Ka ha wee mechie ọnụ ka ha jụọ kọna ofu onye si jere gwa ọga ha sị ya na ụmụazị aja anabewo na ha ama anọbeghị kpọọ nke maneja sị ya isi roba ọga gị pụọ ya agwa ọga gị ihe unu na-eme isi roba ọga gị pụọ ya agwa ọga gị ihe unu na-eme But that family gets in peace. Ebo boy na abo under 18 no madam. When he had this yoga we bolo. Nwoke na anwugo. Hey. Nwoke abuna. Ebota mmade ka inyere ya aka. Onozie ebe gị ya sa abeghị. Osu ego ori. Ogworo ọgwụ soyi. Ọṅụrụ Igbo sogo jelu na akwụna obulu ọla Kwenu ọla akwụna na-ebute na be anya luo onye ọna na be go spiritual nwoke ọwụna yoba chukwu gị na chukwu dị na mma ka ndị ekwesịghị igbu gị hapụ igbu ya ndị bịara ka ha gbuo gị hapụ igbu ya alụ na-eme enenekata ndị si young guys obi ekwela mgba ha video njụwa ha ajụjụcha ha ndị ha zoro ezo nsị ha na nke a na na-eme nke ọsịm yes nsị ha na ihe mejụlọ video unu maka echi repentance unu can easily come tomorrow from here mana ọwụrụ m nwa ji a condemn unu badly mana unu mekwala alụ nwa boy di na ọ madam alụ nwa boy agwọla ọgụ ya ọgwụ zuo ọga ya ohi jekwe nkwa na alụsị ife gaba oni ife na-aga n'ife awụrọ nke ga-esetụ ugoyi alụ ọga na-asọpọtụ nwa boy ka o bupụta afịa ọga ya alụ hai ime afịa agwụgo mosaicus peppers hey ana m efe n'isi ụdị ndụ a ka ana Igbo ji agbachizi nkịtị ọ dịba na be anyị boy nwatakịrị na-awọ na-agba ọkwụwa aka ya ọtọ gbachie setụrụ ya ọwụrụ mmadụ o megide ihe akịta ụbọchị ọga ya setụrụ ya na-emesisi sobi ya ekwue na ọga ya nyere ya ego ọgwụ ego nwaanyị na ọya nwa ji aka ya pịtọ ihe ada apịtọ hai ihe emebichago ihe gwụrụ agwụ na boy na ọga ihe emebigo ọga gbọta obego ịlakwuo madam zuo ya ohi nwa Igbo jeri ebe dibịa obi mgbawa onye ọ na-neba anya yawa Chukwu maka okwu ekwusi aṅụwa iyi